Hey, nekwa ife anyị bụ ndị Igbo na-eme onwe anyị n'obodo mbeke n'obodo mmadụ ka ife n'elu bata n'obodo mmadụ chọrọ ife iya alụ ife iluo decide ya na ịlụ ịchụ ego nke n'isi nwanne gị nwoke no ijele nwanne gị ka ị wee nweta ego no ife ịchọ ịlụ n'obodo ị bịara chọrọ ije chọọ ụzọ ihe esi wee chụọ ego nke gị n'ọzọ ije na-esi ụmụnne gị imi isi ofe imi ka ndị eke wee nye ya ego ekwa onye isi ndị eke nwa ya enye dị ego anyị enye dị ibudo ego one ka ihe ji wee lee nwanne gị gịnị a na-asụ ofu asụ ọkwa alụ unu Emeka dịrị ebere sef si n'ọsọ ka achụpụ ya achụpụ na ọ bụrụ na ọmụnwa na ọsọ etigbuo onye ebe a ọkwa onye kpara edere alụrụ anị a onye kpara ede alụrụ anị ọkwa onye provide ego ahụ ndị eke were ọ providere ego a ndị eke were eme ka eshon na etigburu edi a ọ esendị eme ka eshon ebunarị aba anyị idoro onye a nwere ike ịrụkwa be anyị na-akpakwa ide alụrụ anị ọ na-akpa kedu idere ajọ obi unu na-enwe dị mbụ ụmụ anụmanụ kedu idere ajọ obi unu na-enwe ngwa ka unu weziere ntị unu were anya unu wee fụ ihe onye anụnwa mere nwanne ibie ka ọ ghara ịbụ na ọmụnwa na-ekwu ịghọtago Mama no melody cause no my melody. From today, I got that from today, near applying the melody. And I forget the melody. You have not surrounded melody. That's force. Can you hear me? If you are saying upon a melody, call I need to catch up on it. When they work about my boat, you work a journey to one day work about. I'm not be a goal. I'm not be a 5 flag. Oh, yeah, you work a journey about your unu akụkwa na Facebook all the metra, we do a second poor. I don't be happy. We don't delay. Don't have a Bologna, Catalonia, India, or Bologna, India, or New Catalonia, Bologna, Kajan, and 1 year, Ilona Pia 5 flags with 8 million naira. And what you can even have an apple, Yamabonibo, a 3 million, Onyeka Boja, a 5 million naira.